enjoyed this video, metụ maka na share button sharing this video. Ọkwa ifo na mmechikwa n'ọnụ since hazumekwu maka ndị adoration Enugu. Mana ha yenye mefe every day anata gị ezugo. Why are you tagging me to the miracle ị na-ekwu where Elijah Enugu prayed for a small boy or Gabija? Why are you tagging me? Let's go come and see miracle. Instead of you to be tagging Ndotu Mathias and Dono na Hana doubt to miracle. Was all on and Hana doubt on a miracle. Are they exist? Clearly, I want a chop, Kaiwanda, na miracle do real. Manono ma join Oloha, Kunu Puna, because no mana Zion ministry do popular now. No Zion ministry wohan on Ebu Kita. What I go if all from them are their trend. And that is why now una try katana ko unu push gido can dem madu pay attention to miracle of this small boy garage. People are not paying attention. Are you people not reading the handwriting on the wall? People are not paying attention. People are not interested to talk about it. Why are you tagging me? You should be tagging Mathias. You should be tagging Waja. You should be tagging Guru Ezigbo. You should be tagging people from that side. Because they are the people who are doubting miracles with you people. Oh, no, na fan doubt a miracle because those na Zion apata. You got that good? So, kerifo no na attack them. Mbakwa chakapu nkitu na ebewa hakwa. Mbakwa kita chakapu nkita. Ona abaikwa ikpekpere imobi. Ona abaikwa ekwa akwa nderi. People are not interested in hearing that news. That is how irrelevant. Ụfọdụ n'ime unu megolo nwụnụ n'ụtụ. So, are you guys not surprised that people are not really talking about it? Imagine not from Zion keta akosine. Imagine not from Zion kosine. People are keeping na make. Unu zoni ike na po Jesu ike. There is time for everything and clearly time on agago. Amono no na na so popularity contest here now. The fact is that if Zion is not attached to it, that news is not flying anywhere. As far as the church is concerned, and the local are concerned. That is why that sister Anastasia or Keriva Polafe cry out. That message cannot go anywhere. The mother trash it down in a can. You gotta go because no na Zion ground we wanine yanugo make. You gotta go. Sometimes he replied to Anamada we are not irrelevant. And I decided to keep my cool. Sorry, Mata Bile. I decided to keep my cool. Can never do. Ono kana akpọ me everywhere na attack him. Let's go come and see miracle. Why are you showing me miracle? This is Ezugo that has been here trying to tell ndunu jeko na ivu with kunu we fight Ebuka Obi. Unu jeko na ivu with Ndotu Mathias fa. Kunu we fight Ebuka Obi. Mana akwa afa Reverend Father nwe ikuku ekwu otu we canon law or canonical law o putadebe long article. Showande ogwa na anu na enye glory. Shefuzie na nke fanwa na eme no gwande ha na enye eburu ekene na ebi that no nwere ndị ha na support their message. You got to go na glory if ahụ na eme nwere ndị unu na enye because those people are also interested in pulling down the foundation where you are standing. All these things we fight for, we suffer, but we actually inwe brain. Attack is nam a na-ekwu na munu ndo ono kana akpom mma ebuputakwa chakapụ mmụọ ọzọ gbaa ya ịma na mụ nwa anụ ntị anaghị ya wodo mma ebuputakwa chakapụ mmụọ ọzọ gbaa chakapụ ma ọfịọ akpa nnyopụkwe ọ na-afịọ ịghọtago nnyopụkwe ọ na-afịọ dị ọnụ adọrọgodu mma so nnyokapịa ọfịọba bro miracle na debe people are not interested na enwe. That is how unpopular unu nyekọrọ aka na-eme miracle ka ọdụ. So can you na achọzi ndị ya bịa onye gara ije? Why are you showing me? Have I ever doubt that my God cannot do miracle? Why are you calling me? Why are you tagging me? Tag Mathias and Ndotu ha. Those are the people who misplace priority on that do too much. You are tagging me. Tagging me for what? Yeah? Napukwa no ilo onwe m since you are not tagging us. Ezugo this, ezugo that, ezugo this, ezugo that. Never ndu. Una adrozi popular. Na uzienu. Another sheriff anona in town. And do so we may or do like that. Now, if it's not coming from Zion ground, it is not making any news. So no chona, we are in. Hey, come and see miracle, come and see miracle. People are not interested in talking about it. Have you not seen that even though to Mathias and other people, they don't want to talk about it.
They are not interested in talking about it. We are not interested in talking about it. Egotago osokwe nya wuru na onye isi furu ụzọ nya nọlụ there. Egotago omukpuru isi furu ụzọ osokwe nya wuru na onye ogbu ikpuru okwu nya nọlụ there. Unu so na ndị kwuru na miracle unu egotago agha bishop bụrụ unu ebu n'ime Holy Sacrament elu ndị mmadụ ada agha abụ n'uburu Zion. Egotago so at the end of the day can if unu achieve by doing so? Nothing. Today now you are trying so hard. You want to tell us that not the only miracle we made on the ground, don't know when you are the only miracle. Then people are not interested to hear that one. They are interested in hearing that fake one. So swallow people don't want to hear about it. Ndị ya bata na inbox abịakọ to onana-akọtu everywhere na attack global. Kedu ife na attack gị mere jugo ngie tag ya Mathias fa. Those are the people you need to contest that thing for. As of yesterday, waja can you know when you feel to spirituality, you should be tagging him, not me. Yeah, these are the people we have engaged all these years, trying to tell them that our God is still in the business of doing miracle. Na chukwu aye kana gagari na ememma along the line ono wakapụta because no shokunu suppress Zion. Una ememuhe today una atugo so unpopular that no so enya wolo na president ifenileshi dana nkonu. People will still not talk about it. The other go, if it's not from Zion, people are not interested. I'm sorry to say that. The other go, if it's not from Zion, people are not interested to talk about it. Are you guys not shocked to how it's not making news? It is not making news. Nobody is carrying it. Man, oh no, na Zion keta. The other ona fiona da. That is gunu. Umukwana mbono no itu ahu. Mbe ya ogala lanza side no na afio. You want to go? Mana Shamte Meshigo. The new sheriff in town now is Evangelist Ebuka Anoziubi. Yeah, Ebube Zion. Nya ona afio n'elu na afio na. Oh maka nwa Anoziubi ka people chọrọ ide ebuketa. Nya na agba ha view. Nya na agba ha vu na ukwa eke hit. Nya na agba ha vu. Imeto ya we show ime video maka nwa dibia ka ogba ivu ikwa akwa okuko bishop fa ịchọ kiti ime program maka ife gbasara ụka call Ebuka put picture Ebuka ine na afia ọzọ ya manto ebo isoro si we go messages all constant call content o mem maka Ebuka eji ime odebe ahụ na oji ozi mem page ebo isoro ojekwa mepe another page ayi mo that page onore ebe a na akọla ego. So Ebuka obi agbaghị na more bloggers ego mee more pages so grow. Go ada ebu echi ya azụ n'iru ka a na-ebu aga ụna atagizi na m anakpụkwa na m hapụrụ nka nnakpu ebe nnakpụrụ. Go ụna adọpụtakwana m ọkpa ilo maka ụna ụdọpụtakwakwa m ọkpa ilo ọzọ atụkwa nchakapụ mgbakwe osibekwa ịmana nke m na-ada ụda too much ọka bụ nwanne unu nwoke ezugo anọ na a very serious assignment. Mmadụ disturb na don't distract me from assignment m nọ na maka m ikwukpo mmadụ anya o.